Hello, my people. Hi. Hi. Hope you're keeping safe. Hope you're doing well. Welcome back to my channel. Welcome back to Igbo channel. Happy to see you again. You're welcome back. Ndị be anyị ekelekwa m unu. Nke onye chiri ya zere. Nke ichiri nwanne zerekwa biko. Nke ichiri zero. Okay? Is it your first time watching my video? Is it your first time? Please subscribe to my channel. Subscribe to Igbo channel. Help this channel to grow. Okay? Thank you. Today we are going to learn numbers. We are going to learn numbers. Ogugu n'asụsụ Igbo. Ogugu n'asụsụ Igbo. Today we are going to learn from 1 to 50. We're not going to say all the numbers. It will be too boring. We're going to learn from 1 to 50. Okay? Let's begin. 1, otu, 2, abụọ, 3, atọ, 4, anọ, 5, ise, 6, isii, 7, asaa, 8, asatọ, 9, itoolu, 10, iri. When you get to 10, you start topping up. +1, +2, n'otu, na abụọ, na atọ. Okay? 11, iri na otu. 12, iri na abụọ. 13, iri na atọ. 14, iri na anọ. 15, iri na ise. 16, iri na isii. 17, iri na asaa. 18, iri na asatọ. 19, iri na itoolu. 20, iri abụọ. 20, iri abụọ. That's 2 tenths. 20, iri abụọ. That's 2 tenths. When you get to 20, you start topping up. You start adding. +1, +2. 21, iri abụọ na otu. 22, iri abụọ na abụọ. 23, iri abụọ na atọ. 24, iri abụọ na anọ. 25, iri abụọ na ise. 26, iri abụọ na isii. 27, iri abụọ na asaa. 28, iri abụọ na asatọ. 29, iri abụọ na itoolu. 30, iri atọ. 30, iri atọ. Then you start topping up again. 31, iri atọ na otu. 32, iri atọ na abụọ. 33, iri atọ na atọ. 34, iri atọ na anọ. 35, iri atọ na ise. 36, iri atọ na isii. 37, iri atọ na asaa. 38, iri atọ na asatọ. 39, iri atọ na itoolu. 40, iri anọ. 41, iri anọ na otu. 42, iri anọ na abụọ. 43, iri anọ na atọ. 44, iri anọ na anọ. 45, iri anọ na ise. 46, iri anọ na isii. 47, iri anọ na asaa. 48, iri anọ na asatọ. 49, iri anọ na itoolu. 50, iri ise. 50, iri ise. You see, hope you learned something today. If you keep practicing, believe me, you will learn this language, you will learn these numbers, you learn whatever we study here, whatever we teach here, whatever we study here, you will learn it. Okay? Just keep practicing. Don't give up. Keep practicing. It might not be easy for you, I know, but keep practicing. Keep practicing. Practice makes perfect. Moms, dads, parents, I'm calling on you, parents. Please keep practicing with your children. Keep practicing with them. Practice makes perfect.
it will actually help them. Please, if you like my lesson today, please subscribe to my channel, like and share. Okay? Ụmụnne ọ ga-adị mgbe ọzọ. Ọ ga-adị n'oge ọzọ. Nọdịnụ mma. See you on my next video. Stay well, stay tuned, and stay blessed. Okay? Bye bye. Mancha onye biri benye biri nwata ge soniru nnia ofo ndị oge bi ụmụaka biri